Hello, Ogiri. Hello, Ogiri. Good evening. How Chief Imo na-ekwu? I called to Nigeria. Eshi Nigeria na akpọgo. Yeah, I called to Nigeria. Okay. Okay, change bere na America. Ngwa nsogbu anọ. Biko enwere ihe dị oke mkpa m jiri kpọwa gị. Enwedị ihe ọdọ ọwụ na-awụdo. Anọ m da na-anasa asị si kwere ma gị nkwa 2017. Na ị ga-emere ya visa so ji abịa America na 2018. Ya eru tata ya kpọwa gị na phone call. Sị na visas wee isi ga-emere na visas ọ dịla disavailable. Ya na visa ya ọ dịla njikere. Lekwa anya m agwa gị ka ị na-amadị ya right na left nụ ma gị awụdụkwa ezigbo mmadụ. Onye ma awụdụkwa onye na-akpa gị ije gị chọkwa ka sọ ndụ gị nwee reservations ma wụọ ka ndụ gị banye into precaution. Anwakwụla anwa nnukwu ihe m gwara ṅụ read my lipsis. Ya wụgọ mgbịrịgba ọnụ m abụọ ọrụ ibe abụọ ka elu na aka ala ya wụ lipsis ka otu ka elu na-anọ wụ lip ka elu na ala wụ lipsis agajuo ya s gị makwasị na ị chọrọ ka ndụ gị ma wụọ ele ahịa trọk onye na-achị ala Amerịka na ala ga ihe ha ka ị mara sọ ọkpa emego reserve ma ọ bụ ka biritụkwa n'obodo we. Anwakwụla anwa etige ma gị na plane craft si abịawa into America maka ma gị mege gwegwekwa na America maka Chineke ya mejisago oyi. Gị mara nnọọ what is good into you ya bụ gị mara ihe dị gị mma gị resist ma gị wuo a disability. Chọrọ ihe ile anya ndị celebrities ị ga-akpa abịa America. Ele Chief Imo okorobịa nwatakịrị gawara skuulu gacha were graduate ote were medicine onwe m oyi were education ote ya were ma gị nkịtị na-ebugharị akara ji akwụ n'isi nweke na-enwedị ihe ọma ka ikpere ejire niile nweda akụkọ ama na-akọ n'isi ma gị ebe ọbụla ekwuru akụkọ akara ji apụ ikwu okwu ma gị a sị ya wụ celebrities ozi onye ka obi ihe ọwara na-agba Chineke kpụ ọkụ ọ ga-eji abịa bịa ịkpọ gị na phone call sị gị bịa kpọfeta America. Anwa maka na gị emege gwala otele gore n'ihu lekpoto mejisara m oyi bihapụ mgbalaga mara ọ ga-ahụ ichie maka ahụ dị iche ya akpọ m onye ara onye m ji na-akpọ gị gbawo call of faith ya wụ okwukwe oku ịhụnanya ya wụ call of faith. Onye m ji akpọga gị ihe maka m gara nje mbata ote m were my disability English ote da mbụlaiz ya ndị ọcha onye ọcha ọla m sị na English na-agada enye m green visa onye ọwụ ọṅụrụ kaị isi ekwughị m ọkụ ụka na m cherekwa n'ikwu otu ele na ihe ọ dị ị ga-ekwuru m ụda na ụdị wow I know ọ bụla ihe ị ga-eti mana ihe m ji eziga gị uwe ojii because adị m so devastated ya wụ na iwe nọ m n'ime ya wụ devastated ọ ihe m rị adị m so diabolical ya wụ diabolical wa m rị na wụ na iwe ewele m na mkpụrụ obi na-echere kpọ ma gị hapụ m. Ndụmọdụ ka m nyere gị asị a word is better for a wise. A word is better for a wise. Ya wụ ofu okwu ka mma karịa ofu okwu ezolu onye m ya wụ a word is better for a wise. So kpacharakwa anya nụ. Thank you. Oh, good afternoon, or good morning, Ebu. Man, una tell nona. I like any junior. Oh, sister, mind it. It deletes content in name phone call. Okay, you got money or when you was it delete or Rudom Mamachi or no Hamma. I remember. He had a go and the cattle hair center. The cattle hair center. Oh, has many Hanaba. I am so cattle hair center. Oh, the hamburger also. Oh, here, Uncle Equadam na 2017. It's a mega cross all over to 2018. Someone who do handy game, Magisterum. Oh, to me, how so. It got Pomaga, USA. Chineke mekwala na ebe m gwigo okwu na 2018 ekelekwara m Chukwu egwilem mezi na nkwa ekwere international passport photograph na ngwa lekwe nke ọ ghasazunga international passport photograph ọ wụdụkwa foto onye shi international sere gị
onye sịrị m keshi Gabon lo ya wụ international photography onye kwuru ịsasị akpụfeta m ebu ọrụ mmanya ọ na-abịa na ABCD ndị Igbo ya wụ Imo sa akpụfetara m si eji m ekwu ka too much ụwọrọ na-agba ya ọṅụrụ ka anyị elekọta emejisemoyi ma ọ gụdaghị aha m ga debere gị ntị egele ntị onye ahụ onye ihu n'ihu nnu jema agbasa asị nwoke n'chigo unu aleghị a na-akpa ya trọmpet ọwụ chigo unu ọgbasị unu nwejisiri ihe dị agha na USA unu nwekwara nga a na-azụ ma anụmanụ machi ịkpọrọ m mmi sista Maggi tige m na zu abala abụọ mgbanwe aga m ekwu ụka ọzọ kpọrọdụnụ m akpọrọ tito m na zu gị lesa aga m agbanwe tinu m na zu azụọ m abala abụọ aga m agbanwe machi ndị m na-akpọfe ebe ndị selebuzu ọwawụdụ m selebuzu awụnụ m selebuzu agwa selebuzu bụ onye ọbụla nwere aka ọrụ ihe ọbụla ọ na-arụ ama elu onye nọ n'ihite ụbọma na masa ere m akara japụ ndị niile si Malaysia alụ ndị niile si USL ọwụ sista Maggi na-asọplai ha akara japụ awụdụ m selebuzu ihe ka ọwụrụ nno lekwe anwụna m eke ọtọọla ma chi mmeta imonu ma ọ bụghị mgbue Imo lekwe gị lekwe ala dị mma ma chi lekwe gị lekwe ala dị mma